Ị chọrọ iji hanky kpuchi ifu? Aunty Ruth the chef. Ichie nwa Chinemelu. Ichie nwa Chinemelu. Good afternoon. Daalụ. Nnọọ. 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 Ndị Enugwu ukwu, ndị ọgọ anyị, nnọọ. Mgbe nke a nọ live na YouTube, ị ga-afụ onwe gị kịta, ịbanye ebe a kịta ịfụ onwe gị. Ee. Ọ dị channel bụ ihe a. Ee. Onye? Gwanụ m afa gị ka ntị. Chinemeze. Chinemeze. N'Enugwu na Ụmụnri. Chinemeze n'Enugwu ukwu na Ụmụnri. Wepụtara ya na wepụtara ya ka o si. Ama m. Onwe ihe ị ga-agwa anyị. Ihe mere mere anyị nwa n'ọgọ nwoke bịa nwụọ na n'ọnwa nwaanyị ka ọ na-anụ, ada nwaanyị ka ọ na-anụ ya. Mana abụ na a na-emetabe mma, asị m ebe ọ ji enye ji ya nke ọma, otu wara anyị ezi ka anyị na-eri nwa nwoke ihe ọma ịnwe ya ga na-akpụ ya ihu. Kedu afọ ada anyị nwaanyị? Chinenye. Chinenye iyo. Chinenye iyo, nwanne m nwaanyị, asị m ebe ọ na ya na di ya na igbe ọma ya ga na-akpụ ya isi gwa ya nweta otu nweta ozu papa wa nwụta ada na-etiwolu m isi enwee more blessing na more money. Ụgwọ anyị ji bịa nwoke anyị eji na ya mara unu nwa nakwala bụ unu nọrọ ọfụma na ebe nchọ ikwu ezi. Daalụ, daalụ rinne. Chinemeze. Ee, okay. Chinemeze na Enugwu ukwu na Ụmụnri. Daalụ. Good afternoon. Princess Agbanike. Adị a ndeweni. Welcome. Whatever kwesịrị irite nọ n'isi. Ndị anyị aka aka n'ihu. Ọkwa gị? Ndị nkwankwa. Ebidokwe weekend onye ọma nnukwu nke. Agbakwa na telivishọn. Mmanya. Biko, ka anyị na-agbakọ bido na anyị achọghị ka achị na iwe ewe ma ndị whatever anybody. Ka anyị nwere ndị ka na-etere aka. Chinedu ya ihe ka anyị Thank you very much. Mee ka anyị Ọkwa m chetara na ịgba m nke taa. Ọmọ ka ị na-eme ọkụ witness onye a. Yes. Ọ dị n'obodo. Nyere anyị 1,000. A ga-ahụ ndị rụrụ ọrụ. All right, see you. Mgbe a na-aga n'ihu, anyị na-enye anya ndị ote aka wee bịa maka ụna na ụzọ adịghị ọhịa.